A popular pastor in the southeast has been arrested. Go ndo tu Matthias when na angole keta or imano tenu kuwela piala wase piala mbala. A very popular pastor Yahweh Nwafaye Uchia Kanante has been arrested. The video is coming. I'm releasing the video very soon. Akana ba will go you too. Go egwu o metal wolisi ebulu. Pastor Yahweh Nwafaye iye Uchia Kanante tie mkpu. Go agwala unu onye ona na-eme ife ọjọọ. Onye ona na-eme ife dara iwu. Ebe ọnwụ na izolo onwe gị ọsọkwa ozo onwe unu omenala ọsọkwa obulu Bible ọsọkwa ozokwu onwe unu ụka iwu na aka ya akpala ọwọ. The video is loading. The video is even more funnier than nke mmụọ mmiri afụla anya. Ịghọtago, the video is even more funnier than mmụọ mmiri afụla anya. Ịma na a na-ekwu ndị ụfọdụ ụna emezina iche ịza awọ iche ịza akpa zaa akpa eche zakolu zakolu karịa mmadụ eze akpakolu eche iwu nwa dibịa wụrụ nwa dibịa eche iwu pastọ wụrụ pastọ karịa mmadụ iji ofu aka buru Baịbụl wụrụ aka nke ọzọ chịrị ọgwụ n'ọfọ. Ịghọtago, eche eze akpa zaa akpa eche zakolu zakolu. The same mmiri iziri video nke mmụọ mmiri afụla anya mmeri izikwa video nke pastọ ka i wee fụ na enweghị ife dọka selective justice system na Nigeria. Enwekwara yo but ndị dụka anyị ya ensure na enweghị ife dụka a sacred onweghị onye dị sacred na this fight a na-eme. Ịghọtago, I will release his name and I will release the video ka ịgbala anya Christmas ka ịnya ka ịfụ ka iwere anya fụ ebe n'ebe ndị a na-egbu. Ịghọtago, ekwu nnọọ a pastor. Ịghọtago, ekwu nnọọ a pastor ọnọdụ ka nnọkọta afụ nwa dibịa ji Bible nwa dibịa na mfụlụ ji Bible wee na-eme in the guise abụlọ pastor ka ọwụ ife ọwụ nwa dibịa the same thing ka ọwụ kwa with pastor ọwụ na mfụkwalụ bụ Bible wee na-eme ife a. Ịghọtago, nwa dibịa pastor ọwụ na mfụ bụkwa Bible mana ọ na-ejekwa agwụlọ ọgwụ eje eburu ite eje eburu ife a. Ọ bụrụkwa pastor ka ọwụ ife ọwụ nwa dibịa. You can either be a pastor na-akpọ onye abi n'eluigwe ọ na-enwe nwa dibịa na-akpọ ndị ana ezigbo dibịa ọ na-akpọ ndị ana ọgwụ ndị ana eje ebute ọgwụ ebunata alụsị akpakara dị mgbe ma ebunata na anụ Igbo. I will never stop saying that. Ịghọtago, so just stay tuned. Mmechakwa just stay tuned. I'm going to release a video shortly ka i wee fụ ka o si wee dọka mbala kwụ ọtọ na ọgwụkwọ efe Igbo doku udene mmiri malụ mmiri riri ihe ife nileni wee senite ife nileni wee senite. A very popular man. If the video only zero yafe ntego ya suwuru. Stay tuned. I'm coming back. Ịghọtago, nke a go say that I know a selective judgment or selective justice. What is bad is bad. Whether na onu na ụka onu na agwụ nwa dibịa ife dị njọ dị njọ ife dị njọ dị njọ and onye mejọ iwu akpara ya aka and iwu kpara ya aka. Let the faith of others be his own faith. Enweghị a sacred ship ebe a. Ịghọtago, onye meta owere isi eburu ọka wukwa ezugo. Share this video.